Utondo Media House. Yes. Ekeneka m unu rinne. Mgbe m dị 14 years in my life ka m fụrụ ndị ọyị m ndị gara ịgba bọị ka ha batara wee fụ kanvas ha yigasị ebe anyị na-agba Krismas wee sị ebe ka ha si ha sị na ha gaa na bọị na ọ gaghị azụere ha kanvas ha ji wee bata and mụ onwe m enwero kanvas ife m na-eyuzu bụ chu ndị vileji wee sị ha ebe ka ha jiri ha sị ụfọdụ asị Lagos ụfọdụ asị Port Harcourt wee na-awụ ebe m akwa wee sị nne m na ya akpụjekwa m bọị otu aka nya bụ ife si wee bido wee setụrụ m wee bido afịa n'ihe Chukwu kwadoro na ekwensu adịghị anọ and ọgwụ ahụ a na-asụ na a na-agwọ ọgwụ ego ọkwa wayo nnukwute wayo ndị na-agwọ ọgwụ bụ wayo ka ha na-egwu ọ bụrụ na ị na-anya na befa ezigbo ụlọ adị ya ezigbo ụlọ adịrị ya ka ezi kafa si asị na a na-agwọ ọgwụ ego ọ bụrụ ọgwụ ego enwe m ụbọchị nọ mgbe anwa maka na ego na-abịazi within that 6 months m jere ahịa nje na-akpọ ụmụ bọyị wee kpọrọ ịbụọ kpọje Kaduna kpọrọ ịbụọ kpọje Benin kpọzọkwuo ofu onye na vileji mụ na ya nọrọ na Lagos after 1 year ka nje take stock ebe ahụ ego m niile dị na Kaduna gwụrụ agwụ nke niile dị na Benin gwụrụ agwụ ọ dịka ndachighara azụ ọzọ ụmụ bọyị rikọ ego niile a filizie na ọ gaghị abana mụ na onwe m filie na-abana wee bido ịba klọb afta m nke anwazi wee nchịkọọ ife niile m nwere wee mechisie branch ahụ wee chịkọọ ihe niile m nwere tofu ebe wee ṅụọ iyi na aga m emepezi branch ọzọ na ma achịkọ ife m ọnụ na-enwegodi ego na-arụ unu ma ọ na-emepe warehouse na-adọghị nya bụ mgbe afịa wee chịkọọ ọnụ wee bidokwe n'isi again ọ bụrụ na ị nweta ego ije soro ndị ọyị gị ibe gị unu nwere ego na fọm klọb abaya ofu aha onwe onye ife mere ejeri ya ife apụta a na-eriga a na-akpọ ka anyị mentenuo a na-ementenuzi na iro anwa na ọgbọ ndị mmadụ dịrị m ife a na-akọba ume unu ha na-eche na menten unu na-eme bụ ihe unu ṅụrụ aṅụ ọ bụrụkwa ihe aṅụrụ aṅụ onwe ihe dịka ọgwụ ego anyị richa ego ha na-eri na ọgbọ na wedin maọbụ nkwụ nwaanyị maọbụ beria anyị richa ya pụọ ka a na-anakpụrụ moto ka ifuru onye ọbụla ọ na-agbakọ ma ndị okwu mere eze tụrụ afa enwere mgbe otukwu mere enwere ndị na-egbe na-emaghịrị tuo na konvoi otu agbada ya achara okwu mere eze chaa ya achara rọwa ntịtị onye ọbụla ike agwụ onye ọbụla hei nna ha ụfọdụ achị ya emeke ejere inyu mmamịrị adịkwụzie ego bikos afọ na ndị a so erije ego aba na moto a na-akọ ọkọ n'isi ọ bụrụ ọgwụ ego anyị ncha niile tara nnukwu afụfụ. Nna ya o nwere ihe si ka m jụọ gị after ị nwere that little first setback ụmụ bọyị nọ na Benin and Kaduna kọsụ o nwere another setback again ị mere encounter in your life after nke ụmụ bọyị ọ dịka ụwa ga-agwụgo friends gbachazie ọsọ a na-akwaghị emo na-achịghị ọchị na ego ya agwụna ihe dị etu o mere na ndụ gị atọ. Yes. Are you serious? Mgbe m nwere nsogbu ọzọ after nke anwa m nwere na 2003 m nwere ichu anwa wee nwee setback ego m mekichara wee gbada to 7 million after ka m bịakwara bidozie nwekwa ọkọ na uche ọzọ batara n'ime m na-azụkwa ahịa na-agba mbọ ego a na-agbagotekwe. Okay, ị nwegoro obere setback wee jee nụọ nwunye gị na 2007. Yes, enwego m obere setback wee jee nụọ nwunye m na 2000. Ịrụbago that 2 decades? Yes. 2003. Ebidoro m ịrụ nya bụ ụlọ na 2005. 2005? Yes. But ị nwego setback there? Enwego m setback. Na-agọzi onwe ya agọ na-arụkwa ụlọ ahụ. Ụlọ ahụ nọrọgo na second decade m rapụzie ya ọfịa tojuo ebe ahụ mgbe ego ọzọ bịakwara m wee jezie rụpụta ya. Okay, go ahead.